I'm Minister of the Bata. I enjoy Haneme. I walk German. Chimezie. Ele hitre, le yogi bata le impression in Nigeria. Father, obi di mumma ihe. Ele ya bia ho ma first. Obi di mumma na chine Honda totara na eme ihe. Ele achọrọ m ịhụ Chioma ahụrụ m ịhụnanya n'ihu ha abụọ. Ahụkwara m na ha dị ready for the stars. Maka ọ wee very difficult one mana ha ji otu. So o doro m anya na marriage ya nwere aga nke ọfụma. Otito dịrị Jesu. Bịga hụ na ụmụ ihe ejejichala. Mgbe unu gbara nke unu ihe dịtụ mma. Mana nwere ihe ndị ha ga-esi ugbu a dịkwa mma. Mecha m na ịlarụ obodo ndị ọcha ga-akpọkwara ha. Ama m na ihe ndị dị John mana ka anyị ga-enwe obi aṅụrị n'ọnọdụ. You are welcome. Thank you, Father. God bless. Hey, Bumi. Good evening. Oh no, I hope you enjoyed it. Oh, we see it. Yes, of course. I'm not interested. I'm not interested.
Chama. Kita lakukan tu betul kita. Awak tadi sudah before. Ia pergi tahu nak boleh dicari ni. Bukan. Ana awak kena ni dagan di show di bangku. Aku mana no. Aku ni lagi yang aku lagi yang mega. Ini lagi yang aku ni lagi apa ke? Ini orang apa lagi? Saya tak hasil pun. Ikan siapa tak biasa. Oh, jangan.
Now, Fego, all here to people have a typical.
Take.